Gọvanọ Anambra Steeti bụ Ọkammụta Chukwuma Soludo ekwugo na ezigbote njikọ aka n'etiti gọọmenti, ndị nnọrọ onwe nakwa obodo dịgasị iche iche ga-enye aka wee gbanwee steeti a ma ọ bụrụ na a hazie ya ọfụma. Gọvanọ Soludo mere ka amata nke a n'oge ọ gbapere otu okporo ụzọ dị narị mita 5 bụ nke a rụrụ n'Ụmụeri, kansụl ime obodo Anambra East, ma bụrụ nke a rụrụ site n'aka Chief Josephat Ọnwụalọ bụ nwa afọ nke obodo ahụ. Gere akụkọ a n'uju. Gọvanọ Soludo bụ onye kọwara na njikọ aka ọnụ nke gọọmenti nakwa ndị eji okwu agba izu n'obodo ga-abụ nke ga-eweta mmepe tọrọ atọ bụkwa nke a chọrọ achọ na Anambra Steeti. Ọ nọrọ kwue na atụmatụ gọọmenti ya nke a kpọrọ PCPP bụ nke ga-eweta mmepe tọrọ atọ ruo n'ime ime obodo dị iche iche ma bụkwalụ nke ga-akwalite ọnọdụ Anambra Steeti n'afọ 2024. N'okwu ekene ya ka eze ọdịnala na-achị Ụmụeri bụ Igwe Ben Emeka nọrọ too Gọvanọ Soludo maka mbọ niile ọ na-agba iweta mmepe tọrọ atọ na Anambra Steeti ma kwue na ọ kwesịrị ka a na-enye ya nkwado nakwa ịbọnye aja n'ukwu kwesịrị ekwesị. Kọmishọna na-ahụ maka ọrụ ngo, Injinia Ifeanyị Okeọma, ogbo ya na-ahụ maka ọkụ eletrik bụ Injinia Julius Chukwuemeka, onye na-anọchite anya ọgbanta vootu Anambra East n'ụlọ omebe iwu Anambra Steeti bụ Honorable Obi Nweke, nakwa onye isi oche ọchịchị nchere oge nke Anambra East bụ Dọkịta Anselm Ọnụọra na ndị ọzọ bụ ndị bịara ya bụ mmemme.